Aha! O ruola n'omume. Iji ya? Na so. Hello, people. It's a beautiful day out here in Umuakpu Ngwa, and today is the 30th of December 2021. And of course, my name is Oro Sasha. Guess what is happening here today on the green carpet? Today is a talent hunt, and this is the first edition of its kind here in Umuakpu Ngwa. And of course, I go by the name Oro Sasha, and bringing this live to your screen is Brown Eyes Television. They keep it locked down with me and don't go anywhere because we have something cooking in the Mama Sports. Let's go there. Aha! O ruola n'omume. Iji ya? Na so. Okay. Nwanne anyị nwanyị Chinenye Iwọha agwafunu na oge edula mgbe onye gburu agụ ji apụ ahịa. Ụmụọkpụ Ngwa Association Nigerian Network, Aba Chapter. Ụmụ nwanyị adịkwara ike ụmụ ebe na ya. You can see that from front. You can see our mama in the building, the President General, the founder of this very association, Umuokpu Ngwa Association. Gbaa ya agba, gbaa ya agba, gbaa ya agba. Akụrụ ụlọ gbado ịkpatara ya. Aha, agwara m ụnụ agwa, ọ bụ otule eji eme ya. I get am before, no be property. Aka ekpe ejighị m ya la nka. Onye na-eji ya eme ya eme, ọ makwara ya eme. Carry monkey go Abuja, come back monkey na monkey. Ndị ka anyị, ah! Ụmụ nwanyị, ah! Oyoyo! Still on the talent hunt at Umuokpu Ngwa, Abia State, Nigeria, 30th December 2021. And we are still seeing more and more amazing people. Good afternoon, Mommy. You look beautiful today. So what is your name? My name is Chiamaka Ndidiamaka Wakama. Okay, where are you from? I'm from Abia State, from Isiala Ngwa North local government area. Okay, so today you know it's a talent hunt. So what do you have to say to the organizers of this event? I pray that God will give them more strength, more wisdom to mobilize, to do more, to make all these children to make well. That they will, at the end of the day, they will have everything to show up that they have people that can organize such a thing to them. I'm coming from Abuja branch. Wow, amazing. So what are you expecting to see today? Beautiful talent. I want to see a beautiful talent, perfectly ones, those that have things that I can make people to be happy on what they are doing. And I promise you today, you're going to see more and more and even more than expected. Thank you so much for coming all the way from ABJ down to Abia State. I love you. Thank you. Adị m sure gbadachara m aha nọ here. Aba men nọ ya, so nọ ya, Aba South, Isiala Ngwa North, Isiala Ngwa South nọ ya, Osisi Ọma nọ ya, Obi Ngwa nọ ya, Port Harcourt branch nọ ya, Abuja levels nọ ya. Okay, still here on the Umuokpu Talent Hunt here in Abia State, Nigeria. And I have another personality standing right before me. Okay, beside me. So may we meet you? What's your name? My name is Gospel. Gospel, yeah. Okay, are you from this land? Yes. Where exactly? Isiala Ngwa North. So what is happening here today? Why are you out here? All right, it's just for talent hunt, to grow talents. Like there are talents that are everywhere. So are you part of the talent hunt? Like you're performing today? Okay, no. Okay, you just came to cheer people up. Okay, fine. So what do you think about this whole thing that has been put together? Right, the whole stuff is nice, because I see talents like wasting. So, because people are just there, they are talents, but they don't know how to build it. Come out, yeah. So there is a medium now which they brought out. It is a means of trying to empower the youth and trying to expose talent or maybe hidden talent. Okay, thank you very much for making out time from your busy schedules to be here today. And we pray and you expect to see the best out of your youth today. Thank you so much. Thank you. Aba mainland, Aba mainland nọ here. Ụmụakpọmkpọ Aba mainland na Nero. Aba South. Isiala Ngwa North. Ọ bụ ndị ka anyị. Ị na-amara ebe bi ya. Isiala Ngwa South. Isiala Ngwa South. Olu alọ alọ. Osisi ọma. Aha. Obi ngwa. Aha. Port Harcourt. Pụta. Okay. Audience ndị ọ na-akpọ, they get capture them. Ikwuano, enwere Ikwuano branch. Ndị Ikwuano nọ here. All right, a ga-enwe procession. Otu a si kpọọ na Aba mainland, Aba South, Isiala Ngwa North, Isiala Ngwa South, Obi Ngwa, Osisi Ọma. You will march in. Aba mainland first. Aba South followed, then followed by Isiala Ngwa North. The third group, fourth group, Isiala Ngwa South. Unu ga-esi otu a so that we recognize you. Ka my video and everything. Then Obingwa, Osisioma, Port Harcourt branch. Protection, please. Then let's hear you. Hello? Favor, where are you? Favor. Loke. Agba akụrụ ụlọ agbado ịkpatara ya. Aha! Agwara m na agwa ọ bụ otule eji eme ya. I get am before, no be property. Aka ekpe ejighị amị ya la nka. Onye na-eji ya eme ya eme, ọ makwara ya eme. Carry monkey go Abuja, come back, monkey na monkey. Ndị ka anyị, ah! Ụmụ nwanyị, ah! Olu odido! Ndị agba ya bụ na adị amachi, ndị azọ ya azọ da abịa abịa. Anyị enweghị ohere yikwara nna ahụ. Deaconess Otodichimma Nwampa, the Mommy General. Anyị amaala otili ije eme ya. Mommy, hụpianụ, hụpianụ, hụpianụ. Aha! Akịsịrị na-echetarala m nke a na-eji akpọ canopy. Enunu canopy kwee ekwe. Before ndị ka anyị abịa pụtawa ndị ọhụụ na adịwa ịkpọ gele. Ụgwọ anyị amaghị anya ndị ndị ọlọrọ ọhụụ ndị kena. Canopy ekwe ya, onye nọ n'ihu canopy. Ndị kere nọ n'azụ ya ga-eta ahụhụ. Ọ bụ otu o ji mee. Ndị photographers nọkwa there. I don't want to miss any piece of this very event. I told you guys, it's gonna be a blast, and it's happening live and direct here at Mbokomorio in Obingwa local government, Abia State of Nigeria. Ahụla m ndị Aba chapter. Aba South, ekelekwala m unu. Aba chapter, ekele m. Ahụla m ndị osisi ọma. Osisi ọma mere mkpụrụ ọma. Ahụla m unu. Ahụla m isi ala Ngwa North. Unu ji ego. Ee, ee. Ahụkwala m ndị obi ngwa. Unu ji egwu, ahụla m unu. Ụmụ nwanyị, aa, aha, ile anya aka nri, aka ịkpa nga niile achala. Asịla eji abụọ jide nwoke ofu obi ejiri maka nwaanyị megịrị bichie ike oge edola n'omume. Ile anya adị ụmụ nwa agbọghọbịa chafụrụ achafụ nọ n'uwe ọcha ebe ọbụla a bịara tụọ ha aka gị dụrụwo point and kill atụọ ụwa aka gị dụrụwo gafee ebe azụ ebe na for your red carpet ịga ebe a abịara chechaa ka atụọ ụwa aka. If you know that you admire what is going on here today, gafee n'azụ ebe anyị will have our presenter there to ọjọọ one or few questions. What you think about Henry Ghana today? What is going on here today? Then get to Papa nwa ahụ n'oche. Without wasting much of our time, anyị ji gbapụ occasion na ọzọ mbụ asọrọmpi competition. Ah, eji m agba egwu, ọ bụ m onye jikwa agba agba. Ngwa bịa gbanụ ka anyị hụ. Ọ bịa tọọ ya. Ee, adị ndị mara ọla akwụkwọ na-eme ha na taa. Ile anya n'aka ịkpa m n'ime ebe na m nọ. We have DJ Ike Money, DJ Ike Money. Nke na-agba aka siri ike, ị gara na studio ya ka ikwete na ọ ga-eme. That's the person giving you all the background sound. Ịnụ maka ya today. Then ile anya n'aka ime ebe na eke hụ Udonta cultural dance. Aha. Amamu na anọpụ ya ka bụ ndụ ndị nọ aha wo. Ejighị agba nwoke ibe nọkwa nga na live and direct. Aha. Unu anọpụ ka ka bụ Ugwumba Cultural Masters. Ọ bụ ndị kụrụ egwu ya ndị a ji bata bụ ejighị agba nwoke ibe. So, we are going to start this thing without wasting much of our time. Legendary actor here in our midst. I call him Daji. Mr. Don Ono. Petro Akeme no biko. Aha. Adị ndị ọhụrụ picture ya nga na taa, ọ na-ajụ m ọ ga-akpali ịbịa abịa. Ka ọ bụkwa sị ha anyị leji ahụ. Abịa deceive anyị were picture otu onye tinye ya nga. Abịa na ya n'ihu onye ọ bụ. But gị na gboo, ha dị ime nne, ha dị ime ya na-emechi ike. Ha? Ee, information ịnụ ntị bụ na ha na-abụ ha ka ị na-eme ome n'afọ. So ụjọ atụrụ unu. Ndewo. Aha. Then ebe a na-akwuo, you will get other dignitaries. I have my editor, Martin, please wave. Please, ndị dị nyere m aka da coordinate here na. I need list of names. Ebe na bụ high table, please. Ma ị nọ na high table or ma akpọba aha na high table. Don't be in a haste to be there. This table here bụ for my judges. Ndị gị judging all the participants here today. Nke na-abụ oke arụrụ aka. Nke na-abụ ka enyekwala ewu ndị a chọrọ inye ya. Anyị ga-enọ na ahụ ọ bụla ime taa. Ọ bụ onye adịkwa akpọ result na-ahụ ya. So we have other persons, some groups, Aba chapter, Osisioma chapter, and all the rest. I recognize all of them. Aga m ebi akọrọ nna nna bụ obi akpọ ya. So let's start and open this very event. Oh, mommy, ewela iwe, egbu ndam egbu, egbu na m egbu. We have Mr. and Mrs. Mommy, simple. Mr. and Mrs. Nwampa. What for ya? Eh? Okay, elder and deaconess. Oh, unu ewela iwe. Biko, ọ bụ onye nwụrụ ahụ leji agbazi olu. Ọ bụ ntụkwa onye elder and deaconess. Ha dị mkpa o. Ị mara ebe ikpere chọọchị kpere rutere point a ga-ekpọ elder na chọọchị. After pastor, ọ ga-abụrụ elder. Abụla ezi. Daddy, biko gbaghara m nọ. Ehe, ama ịbịa bịa chere gị mkpọrọ ọda gị gọziekwanụ m. Ehe, gị sị m go and sin no more. Aha. So, Daddy, agakwa m iji mic na bụ onye fere m aka. Please, let us all stand up. Anyị lite ọtọ. DJ, please give me background. Abụrụkwa background ụka, give me Christian worship. Ka anyị kpọdata the presence of God here. Ka anyị gbaa ya ọsọ. Please, anya niile ka anyị lite n'ọtọ. Ifiliela gara Chineke bụ eburibo ọdọ. Aha, ifilikwanala ọbịa nkere gị, recognize ya, lite ọtọ ka anyị gbapụ ihe n'ọsọ. Na time adịghị. Onye mgbe njelaki ya jelaki mmadụ, onye ọkọ mmadụ, ndị wụsa. Ndị nwekwara respect ahụ adịghị onye ụka Chineke, onye ụkọchukwu nọ ngana. Ọ ga-ekpọrọ anyị gboo baa alaeze Chineke nna. Kemgbe the right hand man of God ọ nọ ngana. Reverend ụkasị anya. Ndewo sir. Hallelujah. The Lord is good. Amaara m tupu o mekpe ekpere unu gee ntị n'ihi na onye ukwu onye nta amaara ihe ọbụla ị na-eme, onye ọbụla ịbụ, ma ị na-aga chọọchị ma ị naghị aga chọọchị, ị nwere nkwanye ugwu nye Chineke n'ihi na ọbịa ji ndụ gị. Onye ọsị na ọ ga-adị ga-adị, onye ọsị na ọ gaghị adị agaghị adị. N'oge awa dịka nke a, Ka anyị rube isi kpere Chineke. Anyị na-aja gị mma n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị o juru m anya. Iwu inweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị. Ịbụ Alfa na Omega, anyị niile na-aja gị mma. Nke ndị oru gị ndị a haziri maka ọdịmma ụmụ gị, onye nwe anyị, ụmụ gị kpọtara na ya apụghị ime ihe ukwu maọbụ ihe nta n'ike nke onwe anyị. Ya mere anyị na-asọpụrụ gị, Chineke, si ka ibe werechasị ọnọdụ n'ihe omume a, ka ọ ga-abụ mgbe e mechara ya na naanị gị ga-eri otuto, ngọzi ewee bụrụ ka ụmụ gị nara ekele, n'ihi na ama m n'ezala mgbe m rịọrọ n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. I need a louder amen again. Thank you very much. Arise, O God of us. Let's go. Arise, O God of us. To set our fatherland with love and strength and faith, the labor of our heroes past shall never be in vain. To serve with I have in my list here His Excellency Governor Okezie Ikpeazu. Ama ma ọ bịadula ka representative ya nọ ngana. Ọ bụrụ na ọ nọ ya, please, I want the ushers to bring him in here to the seat. Ka ọ nọrọ to the rightful place ebe o belongụrụ. Elder Osi Ọnụngwa na nwaanyị ya. Anọ ya? Ndị dịka ọjị, biko, ka ọjị na-agawa round without wasting much of our time. Elder Osi Ọnụngwa and wife. Elder Osi Ọnụngwa na nwaanyị ya anọrọ here. Ogunji ọnọgbara ụzọ ọ unu chọrọ m ndeke nọ ngana. Ọ bụrụ iji aha m dị ihe nga ma bụrụ MC, bụkwara chairman, bụkwara deputy ya, bụkwara the wife of the chairman. Ọjị ọ gara na tebụl niile ka abụ omenala o adịghị ihe mere meta ya. I cannot do any other thing here without the kola nuts. Okay, His Royal Majesty Eze Ndubisi Nwabeke, Ọbịadụla, Ọbịadụla. His Royal Majesty Eze Ndubisi Nwabeke ga-abụ onye oke mmadụ, ga-abụ onye oke mmadụ. Eze Amara one, ọ bụrụ na ị bịadụla, biko. Heo, mummy, ị mara mma. Mummy, lekwara anya ebe na fere m aka, fere m aka, ịma mma, biko. Eyi Chineke kere ụgbọ enyi raw material, in fact, emetụbeghị raw material aka. Ịma adị ndị Chineke kere mgbe raw material agwụrụ agwụ. Asị ka ama na-eji ntị. Ịma adị mgbe mmadụ ga-egozi njọ like this. Ikwu na ekwensu gị ime attack, ekwensu hụ ndị ahụ ọ dị ya sị blood of Jesus. Ọ bụrụ ezi. Aha, sịkwara ndị ka ebe ụnụ, ị ga-arịago nne ọrịa hụ ihu nwaanyị m, gị gbake. Ndị ka ya bụrụ ezi. Aha. Please, I want to recognize and to bring to the head table Honorable Ncheta. Okay, going forward, I want to bring to the high table Mr. and Mrs. Austin. Okay, going forward, I want to bring to the high table Mr. and Mrs. Austin Adam Chilobi. Oh my God, I love that name. Adam Chilobi. Adam Chilobi. That makes me to ask question. Onye mụtara nwa gụọ ya aha Mefula. Ọ chọrọ ka onye kwuo? Onye mụtara nwa gụọ ya aha Mefula. Ọ chọrọ ka onye kwuo? Okay. Ọ bụrụ na ọjị agara round. I will pause here on the recognition because I dey want time. Ka enwe ike ịgbapụ ihe n'ọsọ. Ọjị ka round, ọjị ka round, onye ndị nkwa ọjị. Onye ndị nkwa ọjị. Do we have a traditional ruler here? Do we have a traditional ruler here? And onye chiri echichi nọ ngana? And onye ngwa mbụ afọ because ihe na-eme nwa ngana bụ ndị ngwa. And onye ngwa nọ ngana? DJ, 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 tụkpa ahụ, tụkpa ahụ. Take it down, take it down. Your finger. Nwa ọbụla ị nọ, anyị ga-echọta, anyị nwere onyoko meter nọ ngana. Ebe ọbụla ị nọ, anyị ga-enyopụ Prince and Dr. Wando. Biko gafetawa ebe na. Gafetawa ebe na. Do we have a traditional man here? Adọ chief nọ ngana. Okay, thank you. DJ, thank you. Bring it down. Bring it down. On your commando. Respect, sir. Megbufu ogbu amaala mma mmanụ kelewenu mmanụ kelewenu. Amaala m na ọjị agazuola la tebụl niile. M gara ịga ụka mbụ dị anya agọzie ya anya hụrụ ọjị ọjị. Ndị hiwere ememme unu agbalịala, ọjị unu nchara acha. Ndị ngwa ndị oke mmadụ si na ejighị eji nya gotibiri hụ na-eji agbapụ onye si bụ mba mmeghere. Unu emeela, anyị ngọzi ọjị na Chineke kere ụwa na eluigwe, onye nwa na-eji ama mma, anyị ekelela gị. Iduru anyị bịa n'udo. Ndị gwara anyị okwu ewepụtala ọjị. Ndị Igbo si na onye wepụtara ọjị wepụtara ndụ, n'ihi ọ bụ nwere eji agọzi agọzi. Nwanne na ịrịọ ekekere ụwa bụ bịa gọziere anyị ọjị na anyị taa ndụ, tata ahụ isi ike, tata ọdịmma na ịdị n'otu, tata ịhụnanya. Ndị niile mbịara abịa ndị anya n'ala mmemme na ụkwụ eji obi abụ ụkwụ agawa eji ala ọgwụ ọjọọ agaghị ịkpọwe onye hụrụ wee welie anya n'elu hwe ndị n'elu daba ya anya. Onye hụrụ onye chọrọ ọhụma makpunye ihu n'ala hwe ihe n'ala daba ya anya. Mkpịsị aka gaghị ịrụ aka ọjọọ, anyị ga-esi ya kpọnwụọ, ya kpọnwụọ n'ụtụtụ, kpọnwụọ n'ikoto, kpọnwụọ n'anyasụ. Chineke gọzie ọjị, nara ekele, nara nsọpụrụ, n'ihi na ịgọziela ya. Anyị rịọrọ n'aha nwa bụ Jizọs Kraịst. Ọkụkọ bụ ka iwo, ọ bụghị ọkụkọ niile ga-etọrọ ya ụtọ na mmiri. Biko, ndị ọ dịla aka, I want to have a table here for my judges. I want to have a table here for my judges. Can I balance here? My judges cannot be like this without any table. Please, ndị ọ dịla aka, achọrọ m ịka ya ọdọ. Nka ya ọdọ, if I meet you, your life will remain one bar. And ọ gaghị amasị gị. So, agọọla ọjị a. Agọọla ọjị a. Anyị agaghị imenwa too much protocol na dị ọjị. Dị ọjị nọ na tebụl niile. Unu mee justice to the kola. Biko ka ọjị a gaa nọ round. Ọjị a gaa nọ round. A sị eke ọnụ mmadụ ọjị amara nụ o si bịa ọ bụla ezi. Ekola n'ụlọ ọjị. Ka anyị gbapụ ya ọzọ. In the absence of the chairman of this very occasion, which is Honorable His Royal Majesty Eze Ndobesi Nwabeke. In his absence, I will move for this very occasion with Trustee Elder Ibe Nwampa, Daddy Ege stand anyị for now as the interim chairman. Tumba our chairman ga-ebịa. Enwere iwe na agbapụ nga agba, but high table no be high money. A ga-egbafe event na ọsọ without wasting time. Anyị agaghị iche ndị nọ n'ụlọ. So Daddy, anyị nidere ka egwe anyị mkpụrụ okwu ole na ole ka anyị mepee chairman opening remarks. Biko, ọ bụ ihe obi ụtọ nke nọ n'etiti na nke na-ekpeta asaa. Anyị na-ekele ekele ọbụla ndị otu a, ndị ụmụ ọgwụ na ndị isi niile ịnọgide nke ọbụla, the founding president and the current president, Mrs. Okari Chimawapa. Aga m ekele ekele ndị arịrịọ ndị ọkọlọtọ ndị chapters ndị na Nigeria, all the chapters ndị agakwu. Aga m ekele maka ndị ọbịa anyị niile gara. Biko, this event anyị lere taa bụ ezigbote event. I wish we can have more and more of this. And I won't be surprised that ụmụ akwụkwọ will keep up the event going every year. Event a bụ ha gara iji nyere ndị be anyị aka so that the youth tego chọọ ha bụ ihe eme na-eriju afọ. Ọ bụghị iriju afọ ya iji kwado ofe aha ndị mba. So anyị na-ere ọbụla hụ ndị ya ga-efe na onye ọbụla ndị ha anyị họpụtara ndị obodo mmiri ka emechaa ndị onye kwado so n'abalị ha a ga-enyere ma ndị na-edosi na ndị ga-aga ebe aga m asị ndị ga-anyị gọzie anyị wee nye n'aha Jizọs. Amen. And for the founder of DJ, the founder of this very organization, Deaconess Otodichima Nwamkpa. Ka ọ bịa ebe elu ebe na bịa gwa anyị ihe bụ ebumnobi ya mgbe a dịrị ehiwe ọgbakọ na tell us ihe ndị ebumnobi ime achieve with this organization. Ndị ekele mere eme, ndị eji ime eme like taa ịnọwa today. I know a lot of money has gone down the drain. Please, DJ, nye mommy a very sound track, very sound track ka o were ọ ga-egwa ya gbaa o. Mommy nọ ya, ọ bịawala. Aha, mommy, gbaa ya gba, gbaa ya gba. Hey, ọnụ ọchị nwaanyị ike na-abịa o. Hey, mommy ga-asụ ebe n'ebe. DJ. Dịka a na-achọ onye isi Deaconess Otodichima Nwamkpa ime speech ya, judges anyị na aga ime introduce makeup artist, hairdressers, ọdọ ndị ahụ ji ihe nga imere anyị now, get ready, bupụta ya n'akụkụ. After this speech, next. N'ezie, ihe ahụ ị na-eme, just signify ọ dị ebe ị nọ, fere m aka na m abịa there so we can talk. Ma gwa gị mgbe ị ga-eji bido. Thank you. All right, aha. Okay, mommy, over to you. Ụmụ nwanyị, aa aa, ụmụ ọkpụ, ụmụ ọkpụ, ụmụ ọkpụ, ngwa, kwezuonu o. Obi dị m ụtọ ịnọ here today. But before m ebido, ọ dị ndị mara wụ anyị gbara ụzọ ọha anya. Ọ dịghị otu m ga-eji bido ikwu maka ikwu nna, maka ikwu abụọ. Aga m ịchọkwa ka abịa ekwuru nọrọ. Aga m iji ohere na na-akpọ my co-founder, my vice president, Honorable Princess Dr. Ethel Nwandu. Ya biko, ya kwukwara m nọrọ nga ka ọ hụkwa ihe m hụrụ. DJ, DJ, lenu onye bịawanụ, lewe onye bịara nga na gị na ọ dị si ele ya n'anya. Ya na dị nnọọ quiet. Ndị n'oche n'oche bịa, ndị hụrụ ọsọ. Ọ bụ ndị ọ dị. Mummy, tụkwasị nwa ahụ. Nne bịa. Mummy, bịa, onye nwa aka gị. Ezigbo nwanne m, nye m aka gị. Oh! Eke, nwa na-abịa. Mummy, iji na-alụ nne ka eh? Ọ bụrụ na ịchọ mama nwụọla. Wetin nwa eke ejila. Onye ọzọ na-abịajukwala anụ, ọtụtụ n'ime ụwa abịajula kwụsị ya because mmiri ga-aka juru eju taa. A ga-akwa m ịkpọ nwaọkpụ ọdọ, nwunye Dr. Ogunji mbụ, Caroline, Mrs. Caroline, Lọlọ Caroline Uruakụ Ogunji. Kọrọba m bịara oge. Ndị emela ọla ọkụ na ọlọ bịawa. Ee, nwaanyị mara mma, ọ bụghị ya ya. Nwaanyị tụkpa ahụ, tụkpa ahụ, ori nsọ abụọ ọnụnụ. Ị bara ma ị bara. Aha, mgbe ọbụla na kaa village ahụ ọkọ. Ee, mgbe ị chere ị na-eyi hipo. Hello. Aha, tụkpa ahụ, tụkpa ahụ, ndị m aka. Lọlọ, ndewo. Lọlọ, welcome. Ehe. Obi etiela m ike. Ụmụ ọkpụ a ga-ịnụ aha ya. Kemgbe ụmụ ọkpụ bidoro agụgụ taa, anya niile amarala na every nwafọ ngwa amụrụ, nwoke ọbụla m mụrụ mbụ onye nkwa m mụrụ. Ọsọkwa gị nọrọ n'ebe ọbụla ị nọ na-ebe nwa ọkụ. Ndị ka ya bụrụ n'ezi. So mgbe ụmụ ọkpụ a ha ji mara anyị bụ ma ọ bụ na mmadụ ọ nwụrụ, ma ọ bụ mgbe anyị nwere something, ọ bụ mgbe ụmụ ọkpụ ji akụ. So anọkata nọkata nọkata, ma bịa kpọọ ndị otu nwanne m nwaanyị na Abuja. Ya sị m, ee, gachi mma na nwa nwere meeting ụmụ ọkpụ, biko kwanụ na ọ dị ime, ọ dị m ọ bụ onye ọ bụla chọrọ ị support, ndị niile a support chara, n'oge chọkwara ị support. Maazị, oge unu ji oge ole eme ya dị ụwa sịrị lọbụ ụmụ ọkụ, ọ dara lọbụ ọkụ ngwa niile si abịa ụkwụ ya ọkụ ngwa na ọ dị otu ọ dị na-akakwa ịkọ ya. So from there, mụ na wee bido bịa gbawa meeting ụmụ ọkụ na phone. Okay, it got to the point 2018 anọdụ eche m lawo eme meeting, nwaanyị akpọ m, amaghị ụla m ga-anọ na emergency room. Akara m na-agba ọsọ mere ma lose weight, ma ka akpọkọ m n'ala. Ma dara pọkọm n'ala, ma agbajisi ikpere nke aka iri. Ụmụnne nọdụ akpọ m na anọla m ma onye nọkwana n'ụlọ ọgwụ, phone adịghị ka aka. Ọkpụkpara ego ọbụla mmadụ hụrụ naanị na a ga-enwe ụmụ ọkụ na anyị nke ime na anyị kwesịrị ime. So anyị abịa uche si na anyị nke inwe ha ga-akpọ mission anyị. Mission anyị bụ to unify, ọ bụghị ụmụ ọkụ Ngwa naanị, unify ala Ngwa, unify ebe niile. Mana kwanụ ọ ga-abụ ụmụ ọkụ kwuo okwu, anyị represent ama anyị represent. So ọ ga-abụ ụmụ ọkụ kwuo okwu, ọta ike ụmụ ọkụ a then ha mee. Ọ bụ ha anyị sise na anyị na ịkpọ kata ma ụmụ nwaanyị niile ndị kwere nuwo, because ụmụ ọkụ mbụ anyị bụ udo. We should be n'ọbụla ị nọ, you will represent peace, you will represent what will advance or lift ala Ngwa up. Ọ bụghị na anyị bụ ụmụ ọkụ naanị mgbe ọbụla rice pụtara anyị ekere, mgbe ọbụla ewetara anyị ego anyị ekere. You need to represent what ụmụ ọkụ stands for, and that is making peace in the land. Wherever you are, you need to make peace. You need to lift the emume ọma nke imere mmadụ ibere n'ime ya, emume ọma nke imere ụmụnne gị, ụmụnna gị n'ime ya. Mgbe ụmụ ọkụ, mgbe e mere pandemic, ụmụ ọkụ asị help na ụmụnna anyị aka bụrụ ụmụ ọkụ niile agbakọta wee wee atụ ego anyị azụ akpa rice, zụọ onions. Anyị makwara other villages mekwara ewu. Ụmụ ọkụ mere kewo ya aga at least 49 villages, ọ bụ ya. So anyị mara villages nọ na Amerịka, nọ n'ala Ngwa na iri nne, but anyị mmadụ bụ ka anyị nwere ike villages ndị nwetara ya gwara eju. So ọka mbụ na ya, and anyị abịaga la United Nations. Enwere groups upon groups upon groups, organization upon organization. Nke a na ahụ ndị meji ahụ bụ ndị India, Malaysia, all others. So last year, ụmụ ọkụ, ụmụada Ngwa ndị ahụkwara nga na taa, they joined the United Nations. So la ka anyị ụmụ ọkụ Ngwa afọ ha sịkwara anyị gakwa join. Mana ndị ọbịa, other women of the world, ndị ekwu okwu, ụmụ ọkụ Ngwa fụtakwa kwuo okwu, make their decisions mgbe ime affect the whole world. Anyị gara United Nations next year. So next year na anyị ga-ejoin, but lee afọ na anyị mere apply. Mgbe anyị mekwara na apply, they demanded that we will have at least projects that will favor the people who are less privileged. Doesn't mean that you don't have money, you don't have, but there are so many things ị kwesịrị ime, ị nwere talent that let enwebeghị opportunity to showcase it or to advance in it or to work on it, because ịhụbeghị onye ndị nyere ha aka. Ụmụ ọkụ Ngwa ka obe na nke ndị Nigeria. That's their project that was submitted in United Nations. So ọ dịrị ndị gị win ya, ọ bụla ha aghachiala. The plan is that they will come, whoever that will be the winner today, should come to United Nations and display what is it that the person is doing. That's the plan. And another plan bụ so that oge inyere ụmụnne anyị wee aka ndị nọ, like I said, na-enweghị onye ga-enyere wa aka, amaka ohe o agụrụ ezigbo akwụkwọ, but yet there is no any through a little bit push. So ọ bụ ụmụ ọkụ sise lawo nke inyere wa aka ụmụnne anyị ahụ. Onye ọbụla bịa show ya your case, I show ya that we will help you. Unu nlecha anya na taa, anyị nwere movie stars, anyị nwere ndị rụrụ aeroplane, anyị nwere ndị ebe ihe niile. Ọ dịghị ihe mkpọrọ anyị, adịghị mkpọrọ ndị nkwalie ndị adịghị ihe mkpọrọ anyị. So anyị Chineke nọkwa anyị nta. So anyị nwere ma ndị reverend ma ndị ihe niile. So anyị nsị ka anyị mee organize mana ụmụnne anyị bụ ndị need help, so that we'll be able to help them. Ndị ka anyị, ọ bụ oke m chọrọ ikwu. Mmadụ asịkwa onye ọbụla n'ọbụla ị nọ inwe any idea or Ọ dịghị idea nke ndị small ma ọ bụ ntakịrị ma ọ bụ ọ dịghị adịkwana nke nke ibe ya big. Ọ bụ enweta idea, small idea, ka i developuo ya, ya ghọọ big one. So ọ bụ ihe m sị ka anyị nnọkọlata taa, ụmụ ọkpụ ndị ka obekọ Amerịka abaghị ya ya si yes na ha mbụ ezigbote idea na nwoke inyere ụmụnne anyị aka wee mee kọkwana sure na this thing mere happen today, and they are all ears. They want to watch, they want to see ụmụnne wo ndị ga-efụta taa mee advance fụtakwanụ. Mgbe hụ ọdọ m fụtara na mbụ, ọ ga-abụ ndị judges la ndị MC ga-aga ịkọwara unu ụfọdụ ihe wo ndị agha ga-eme taa. Yes. Unu kụọnụ n'aka, kụọnụ n'aka, kụọ n'aka. Lọdị izi DJ, kụwa n'aka, kụwa n'aka. Unu chere ọ dị izi. Mummy, tụkpa ahụ, nọrọ ngana. Nọrọ ngana. Adịghị ọkara ngana. To the best of my knowledge, ha anyị ji mara ụmụ ọkpụ mbụ. A na-ahụghị ime ya ewu o, ọkụkọ adịbeghị. Ọ bụlazi ha adịghị anyị pepper soup o, ọkụkọ ka eze bụ eze. Ọ bụ ha anyị na-eji anụ ma abịa nche abalị. Ọ bụlazi aha. Now, nke a bụrụ back in the days. But ndị nọ na-enwe na-akpọ bụ face of new era of ụmụ ọkpụ ngwa. Ngwa bụ ọsịpụ ndị obi ngwa, ọsịpụ ndị itu ngwa, ọsịpụ ngwa. Ngwa mere ngwa bụ about 17 local government in Abia State. Am I correct? Nine local government out of 17 local governments. That's fast. So, ile anya anyị kara ọnụọgụgụ, and these people now abịala nye anyị another face. Adịghị ọkara ọkpụrụ their mission to unify ngwa ebe ọbụla ị nọ, ma ị bụ nwoke, ma ị bụ nwaanyị, ma ị nwere aka ọrụ, ma ị nwee aka ọrụ. Unu kụọ onye n'aka ọrụ, unu kụọ aka ọzọ na ọ dịghị isi. Aka ndị kere adịghị ike, abụrụ otu unu, abụrụ ezi. Aha, mummy, unu ga-etụkpa ahụhụ ee, weta egwu na-ada ịkụ na unu ga-egala azụ, unu ga-egala azụ, a ga-eji unu mkpụrụ ajụjụ ole na ole, unu gbuo ya nkenke, then unu atụkpa ahụ bịa n'oche unu. DJ, DJ, mommy chere, mommy chere. DJ, DJ, hold it, hold it. DJ, hold it. Ụmụ nwaanyị ndị ka na-amara ọkpa mma ke na-agaghị ihe nga na afụ ma ọ bụ ngwa ọdịnala anyị nke ndị ngwa anyị. Ụmụ nwaanyị aa! Ndị ngwa anyị mgbe ọnwa wa aka ọrụ n'ịkụ nkwa. Ndị nkwa ngwa nyere na anyị ke oke DJ anyị adịghị nwoke ọdọ. Ngwa ndị nkwa omenala nye anyị ya. Okay, still on the talent exhibition here in Abia State, Ngwa, Nigeria. Of course, ladies and gentlemen, I have extraordinary, beautiful looking personalities standing right beside me. And of course, I want to let you know that these are the organizers of this beautiful exhibition. And please, may we meet you, ma? Good evening. Yes. Your name? Aha m bụ Deaconess Mrs. Otodi Chimma Nwamkpa. Adangwa 1 of Amachinsulu. You are welcome, ma. So, Mom, what's your name? Dr. Mrs. Ethel Wanda. You're welcome. Mommy? Lolo Caroline Ogunji. Okay, you are all welcome. This is the green carpet of this talent exhibition, and I want to know, what are you expecting, or what did you see that gave you the inspiration to put up this beautiful event together, to bring your youth and everybody together? Our main concern, or the main thing we want to achieve today, is to make sure that somebody is happy, that all the youth will have something to do, that they will be able to Utilize the talent that God has given to them. That they should not, it's not anymore, they can't hide it anymore. They have to bring it up that we are ready to sponsor them. Okay, ma. So what are you looking up to see today? What are you looking up to see today? I'm really excited to be here to see all these hidden talents. There's a lot of people that have talents, but because they don't have sponsors and they don't have the exposures, so we encourage them to come out and expose themselves by so that the world can see their talents, and probably by that, that will uplift them to the next level. So I'm really looking forward to see all the hidden talents. So, mommy, what do you have to say to all the youth that have brought out their time to come participate today? Well, I don't really know what to tell them, but it's good to be here to support our young people so that we can be able to move Alangwa forward. Okay, so while we keep it locked down with everybody, we are expecting to see wonderful talents and amazing people to exhibit what they have to show today. And I promise you, you are not going to be disappointed today. Thank you so much, and thank you. God bless you for putting this together to empower your youth. And I pray that this will happen more and more and years to come. Thank you, and God bless you all. I'm happy to see you. God bless you. Thank you. Guys for doing a good job. Thank you. From the list I have here, I have categories. I have hairdressers, I have makeup artists in the building, I have comedians, I have dancers, I have actors, movie editors, musicians are also in our midst. Nwa ọbụla ịfụ ọlụrụ, biko jikere na oge edula mgbe onye gburu abụghị ịfụ ahịa. But the first people in my list, unu jikere ka bụ ndị makeup artists. Amịgwu unu how it will go, how it will go. Amala m na unu ejikere fụ unu ji eme makeup unu bịa. Gị na abụrụ ọ bụrụ na ibu n'obi na ọ bụ ebe dosi. Every year the champion ịdara ada ịdara ule ị ga-ebịa ngana. Na m ga-eji aka m kpọtara ụmụ nwaanyị ndị ga-eme eke ọpụ ngana. Adịrịghị ndị ka aha ndị ekwesị m ike ama ịkpọpụtara ya. Please, unu ga-inye m oche. There will be seat here. Ndị hair, ndị makeup artist niile ga-efụtachi ngana. Then I will tell you guys how many minutes you have to make them up and you push ka etere wete bịa. Then gị make you up with the space of 10 minutes. 10 minutes, judges. 10 minutes only nne. Is 10 minutes not much for makeup artists? Okay, ndị judge sị m nye ya 15 minutes. Ọ bụrụ na aga m enye ya 5 minutes sef. After all, you are supposed to be experts. Oh yeah. So let me recognize my judges. Martin Chisom, aji m akpọ ya aka na-akpọ effects maka ndị bụ sịrị ọ bụ editors here. I have effect master, is an editor in movie. He's a movie editor. So many movies lee hụrụ anọ n'ime ahịa lee nji arụ ya. And actors ga-aga si elu saa ala. Ọ bịa lele ji ebutere ya. Ya kọtụ mee all the studio work. Temple macha ya. Adị ka o mere m one time. Gị hụ apama. Apama na-abụ ya n'ime osisi. After this event, come and meet me because most of you do not know me. Aha m bụ Innocent Nwanna, abụ onye Ọnịcha nwa. Ihe eji akpọ bụ Nollywood pastor. I'm a movie producer and also a movie director. And we have so many big legend. Martin Petronyaka, biko ewe. Ọ dị very humble and very quiet. Ọ dịghị nne, ọ bụ onye ngwa anyị, onye osisi ọma. Aha, ndị osisi ọma, ndị osisi ọma na ya. Unu fere n'aka, unu fee aka, unu nwere mmadụ. Aha. Then after ya, anyị nwekwara another legend. I call him Daddy. Daddy Tom Ọnụ. Ndị ka mgbe e bidoro mụọ film, ama mma mụọ n'ofe ka anyị. Adị m sure na amụfụ ogwe ka anyị. But I am privileged to direct him on set. I direct Alamu Oke. O mere m film severally. Daddy Tom, please wave to my people. Okay. Ebe Ekene m unu. Aha. Daalụnụ. Daalụkwa ọsụnụ daalụ. Ọ bụghị onye ngwa anyị, ọ bụ onye Anambra Steeti. Tonu hụ na adịghị ya nọ na Pasha na judgment kịta. After him, we have Prince. Prince abụrụla aha ya mbụ Prince. Ọ bụ aha ya bụ Prince. Ọ bụkwa prince as a prince of a kingdom. In fact, ọ bụghị prince because eze ebuo ya aka. Onye eze fere anyị aka from Ụmụahịa. Onye eze fere anyị aka. Ọ a moving legend. Ụmụnne m na ụmụnna m, udo dịrị unu. Ọsọ udo dịrị unu, udo dịrị unu. Last or 2 months ago or 3 months ago, e liri papa ya, papa ya bụ eze. That day, ọma ankọrọ the event, abatara m Ụmụahịa aka awụọ, everywhere na mechie. Drone dị ifere elu duru seven dị a, ọ bụ nke ekwuwa. Ụmụnne niile dị ahụ nga bụ reverend father, reverend father, reverend sister. So letara ya anya, isi dị ahụ nga abụghị style, ọ bụ a prince. After him, I have another screen diva in our midst. Onye ka ọ actiala so many movies, ọ bụkwa a script writer. Adugo Augustina John, nne fetụrụ anyị aka, nwa mara mma, aha ya ama. Aha, ọ sị ndị oke mmadụ na-abịara ya. Ọ bụ onye isi ala Ngwa South. Sorry, onye isi ala Ngwa North. Ọ bụ onye isi ala Ngwa North. Ee, onye ụra to be precisely. Ndị isi ala Ngwa North onye nọ na ee. Aha, ụmụ nwanne mmadụ, unu kpere aka nọ. Aha, ka bụ ka. After ya, anyị nwekwara another mother. O jikwa play gba queen ahụ na film. Onye play gba queen ahụ. O jikwa emekwa as witch. Una mara bụ witch? Ah? Onye amara bụ witch? Okay. Una adịghị maka ọ dara n'olu bekee. Una mara bụ onye nshi? Aye. Una mara bụ onye nshi? Aha, o jiri mgba ya ahụ. Ọhụụ Ibekwu na Ụmụahịa. Anyị ji akpọ ya Madam Ibekwu. Mami, fere anyị aka. Fere anyị aka, ọ dị izi. Ọ sụrụ mma mmanụ ndị ebe ka anyị. Ama m ebe na ọ bụ ebe ka o. So, all my judges ejikerela o. Ejikerela o. To move this very event to the permanent site, the contestants. Ama m na-eji aha wo. Time adịghị ka agbapụ ha n'ọsọ. The contestants. Adị onye ji aha onye m aha wo. Ị mara na ebu a makeup artist. Ị bịara for this occasion, ị bịara for this competition. Please come out. Odulala omume DJ. Aha bụ Owe Susan. Oh, mbụ ikwiikwi. Owe, Owe, onye le Owe. Ọ na-anụkwu nwakara? Eche m masị o, o bụ ikwiikwi. Ị bụ onye ebe ole? Abụ m onye ndị ụzọ Aminu. Under which local government? Obingwa local government. Mmanwụ nọ na? Ee. Daddy ọ nọ na? Aa. Ị ga-emesa ihu ka ị ga-emechi ihu? Ama imesa ihu. Ndị asịrị. Ọ bụ onye ahụ abụkịrị? Ese? Ihe ọma ugwu ụzọ. Ndị jọji ndị kwe epike o. Ị bụ onye ebe ole? Nwa ole n'isi ala Ngwa North? Ọsụsụ Amụkwa. Ee. La Imo State abi? Isi ala Ngwa North. Nọ n'Imo State. N'Abia State. Okay. Unu anụ ya e? Aha, o nne omume. Ngwa madam, unu ya share ihu, udochi. Please, the judges. We need timekeeper. Okay, don't worry, I'll keep the time. I'll keep the time. The judges, enyela unu. Enyela unu 15 minutes. Ọ bụ m si n'obi gwara nna ahụ. Enyela unu 15 minutes. Mgbe DJ gị enye anyị background sound, clean ya ihu. Asịrị nke start ya, ọ dị sụma esu na ahụ. Kpochie ihu first. Clean the face. Eji megidere n'ime ọ asịrị mere ngwa. Clean it, let me see. Ndị judge ndị na-anya ọ. Sorry, MC. The cleaning of the face and the making up is for that. Did you hear him? Ikwochi ihu na the making of law n'ime 15 minutes ahụ. And your time begins now. DJ, let's go. Ọrụle na omume o. Ọrụla mgbe onye gwara gị ji apụ ahịa. Ndị ga-eme isi ama ịkpọtara ụlọ onye olu ga-eme isi ya na. A ga-etoro aka onye olu ga-eme isi. Please, the judges, keep the time while I also keep the time. So I write songs for you. And I believe, yes I believe, I'm falling for you like a thief. Cause when I see you, I feel to steal the keys to your heart again. Yeah, yes I believe, I'm falling for you like a thief. Breaking the knees. Cause when I see you, I feel to steal the keys to your heart again. Yeah. My baby bad, my baby good, my baby all the things I need. My baby pass up the signs. My baby pass up the signs. Okay, the hairdresser should come forward. The hairdresser should come forward. N'ihi oge, n'ihi oge, the judges, the woman again. The hairdressers, the women are here, I'm not one I have complaints in the building. I have hairdressers here. Ọmọ akwụkwọ anyị kere ọchị ịgba asịrị ahụ. So I write songs for you. Opposition they call. Ụfọdụ ndị na-akọrọ asịrị kọchie anụ ama. Ụfọdụ agbakọ egwu ya ahụhụ site asịrị atọtara ya. Aka ihe ọchịcha dọrọ egwu. You are my only strength. My guarantee, I Na know that you're my best ọ bụrụ na ndị isi ọrụ karịrị nna ahụ. Ndị nwe ndị ka anyị na-agụ eji were mgbada ya ahụ. E wetara ụlọ ọha ọma n'otu na instead you look ihe embrace nwere okwu na ụlọ adị eme ka ya onye ha gwa nna m. Adịla here here here. Come and go out and know what is happening out there. And you will know what it means to organize such events. Ihe mmadụ a onye ọbụla wetara this kind event nwere good thing in mind for you people. Ndị ngwa ihe ọma ọhụrụ na-ahụ inweta ụmụ agbọghọbịa ndị nne nwaanyị ọma ndị na na-anwụchialanụ ndị nation icheta hụ na agụrụ ụlọ ma mara onye kpatara ya. Biko, ọ bụrụ na ị nwere anything, any competition, ị nwere any talent today, ịchọrọ display here, please come forward. Ask me so that I will not be taking much of the program time. Bịawa n'ihu so that ndị ọrụ ga-efoto ụkpa. Sị na ndị hairdressers, enwere ahụ nne ahụ. Biko, onye na-eke ịkpọta m o. DJ, DJ, take it down, take it down. My judge want to say something. Bring it low, bring it low, bring it low. Okay? Na the hairdresser singing, and unu ejula my stage. Ihe eme mbụ na nwa ọbụla ị hụrụ ndị hairdressers nọkọtara otu na taa bụ season iwu ejiwa akọba asịrị ahụ. Ị gafere nwa aka ọrụ, agụ ịgata n'okpu ikpu n'isi, uwe iyi la shoe iyi gbalịgbalị abụkọ ahụ ọ bụ shoe ya n'oge ike na-ehi niile. Ịya ịya shoe ka erisi ya, ọ ga-ependere one side. That guy zụtara agba keke mgbe niile o ji eji ụkwụ ụlọ ụkwụ n'abalị lere ahụ nwa aka ọrụ. Abụrụ okenye ya enyi nwaanyị ihe na street na-abụ this guy ee agbara agbara aka. Ee, mgbe ọbụla ị hụrụ ya taa ya edufu iburu ibu echi ya ewu dufu amani ehi ọrụ ya edufu kecha ọcha dị ọrụ ya edufu kechiri nji otu ala nwere iji na-akọ ejiri akọ gbasara ahụ. Ọ bụrụ ezi, ọ bụrụ ezi agakwana ikwe. Okay, nne, ka m gatala Ọcha ka ọmaka. Aha m abụ gịnị? Chibu good night. Eche m eso m good night la la nwoke na. Ibu onye ole? Mgbakọ mmadụ na which local government? Kí dịkwa na ụjọ eto? The judges will repeat the names. Call the name again. Obingwa local government. Ọ sịla aha ya bụ Obingwa local government. Na anụpụ ya. Ọ bụ aha ya. Chibu goodness. Mama ọ bụ ụjọ ntụgharị. Nne, ị bụ onye Deeper Life? Aha ọ bụ gịnị? Ajịrịja ke na-adị ebe ahụ n'ọnụ eji akpọ ya gịnị? Ihe eji akpọ ya ajịrịja ohi. Ee? Unu amara mgbe ala eji abụ akpọghị oku Innocent le ị nọ na kitchen mgbe iji siri ya na ozi okwu gị bịara gị gị nọrọ ebe ahụ mmụọ ya mmadụ ga-akpọpụta na ihe n'iche aja akpọrọ gị na ajịrịja ọkụ. Ihe eji akpọrọ gị ajịrịja ohi. Ee, achụwala amala ọha ndị ka ndị na-emepụkwa ha ndị ka bụ achụwala ọha akọla ụsain. Oke, isila ebe onye Mercy Chemela njọ ya ha ga-egwa m aha ya ya local government ya village ha niile. Sọrọ m gwa my friend. Aha m bụ Mercy Chemela, onye ụmụarụghị Obingwa local government. Mụ na nne ya. Madam, ka ọ bụ traditional marriage gị? Wow, ị lụọla di? Okay, nke na-abụ nwe onye ji gbaa nkwụ na iji gawa. Aha ọ bụ gịnị? Chinaza Iheanyị, abụ m onye ọbọm n'Obingwa local government. Judges, I hope I'm not faster than you. Nne, are you a Gayi or a Dugayi? I'm not a Dugayi. You are a Gayi. Mene na ịbịara n'ụwa. Aha m na ebe isi abụọ. Nwachukwu Precious Kelechi. Abụ m onye Uwe from Osisioma. Osisioma bụ local government. Madam, asịkwa m unu bịa abụọ, asị m ka family m bịa, ka ịkpọkwa na nwa bịa. Ndị nwa contest wa. Nwa ahụ dịkwa na contest gịnị? Ọ bịara ụwa ile anya anya, ngwa gwa anyị aha na local government. Ike na-akwụsị okwu ike si na abụghị. Amarachi onye bụ uche. Abụ onye Amachi Nsulu. Ịbụ onye Amachi Nsulu nọ na which local government? Isi ala mbụ nwere south ka ọ bụ north, ndị nke ebe abụọ. Ndị akpọmara na akpa, you guys are wasting our time. Nne ahụ ọ bụ gịnị? Blessing Akudo Samuel from Osusu Isiala North. Ihe na-eji eme n'ụlọ ndị na-abụ ịjụ ụlọ ajụjụ n'Igbo wa asara na bekee, ịjụ ụtọ na bekee wa asara n'Igbo. Bịa mụ aka ịkpa iji ọkwa na mmụọ taa. Aha ọ bụ gịnị? Blessing Chibuisi Akwara from Osusu Isiala local government. Otu bekee jiri atọ. Are you picking? Na-ekwuchi ike na judges mgbe abịa na ede ka. Blessing Chibuisi Akwarando, n'Osusu Autonomous Community, Isiala local government area. Osusu, Isiala local government area, Isiala North. Nne, ịdị mechi with one. Asị bụ m gị nwunye ya ma ha. Aha ọ bụ gịnị? Goodness. Abụ onye Ndị Obingwa government. Ịbụ onye nta ụzọ mmiri n'Obingwa local government. Ọ bụ onye ahụ ọ bụ gịnị? Samuel Goodluck, abụ onye Osusu Isiala Okay, sị na aha ọ bụ gịnị? Samuel Goodluck, abụ onye Osusu Isiala North local government area in Abia State. Ọ bụ ọkwa. Aha m bụ Ịhụnanyachi Esiaba. Abụ m onye Umuode, osisi ọma. Daa. Isi kedu na n'otu na-elere ọgụ? Elere ọgụ? Mba. Okay. Aha ọ bụkwa gị? Aha Uchenna Queen, onye obiọma ngwa. Ọha nzisi ahịa. Ndị ọha nzisi ahịa. Kpọtara m ndị na-emepụghị isi Disemba ka akpa isi now. Anyị ji ime ha onye ọbụla da ahụ ya. Mọmi lee onwe anya lee ndị anya. Ọ bụ ọbụla emekere ọbụ. Eke na anụ ụlọ na ha emekere ọbụ. Ndị na onye ebe na-akpọ ha gị jọji. Regarding the makeup, we observed that the contestants basically what we call face primer. Face primer. Yes, I know. Then on the part of the hood and the makeup, I don't know. I think we should find out why Emilia lipstick, why Rob their powder, even that eyelash is there, and these other 2 points we noted that maybe she didn't allow or what. So please, can we hear from her? Okay, nne, ịmasị asụ ha ala bekee ọsụkwala ọgbọgbọ ama agbalịrị ya agbalị n'okwu ngwa ịda aghọta for the benefit of those na-eji anụmacha bekee. Ọ dị ka mbụ na ihu ya anụrụ ụlọ onye mere mekọp na ha dị ịhụ nha abụ naanị eyelash, lipstick nkịtị na ahụfụ, contour na ahụfụ, ndị ọbịa eji ete eyeshadow ahụfụ. Eyeshadow kole, okay, kana kele kwa eyeshadow. Concealer, foundation. Concealer, na adịghị ka ahụrụ. Foundation nkọ. Tọpụtọ roofing, adịghị ka ahụrụ. Wasị ma m jụọ ọwụ. Do you have nwere reason mere na iji mee ya otu a? Ka ọ bụ oke ịmụpara. Ka kena ọ bụ international standard. Asụghị lọwa anụkwụ ihe kara. Ọ sị la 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 ebere ibe ọgbaghara anya ya. Ebere ibe ọgbaghara anya ya. Ee, bọtụ a dị otu m jiri aghọta ha. Ọ bụ na ngwaọrụ ya bụ izucha. Ee? O meela otu ike ya ha. Ọ bụla ezi na ngwaọrụ ya bụ izuo. Ọsọ ga-enye ya karịa oke na ọ ga-imetakwu karịa oke na. Asụ onye ha akatala m na ọjị unu. A ga-abụ m ya advocate m ga na-ekwuchite ọnụ unu. Unu emeghekwala ọzọ. Go and sin no more. Bye bye. Unu nye m ndị isi, unu nye m ndị isi. Biko from ndị ahụ ọnụ iri nọ nga rice and stew very plenty. Ha dị nwa ahụ yiri nne. They are going round, make yourself comfortable and you know, ndị bịa nne ya, you come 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 come. Chinenye nọ nga lee nwa agbọghọ karịa ihe kpọta ya isi abụ veji. Ee, ọ bụrụ na otu onye m chọrọ isi abụ veji kpọta ya. Ada onye isi ala eji veji na ahịa. Lekwa onye ndị e tụrụ n'aka gị na-abịa na. Ndị Igbo ka onye ọbụla aza aha ya mara ma dị ime aka azụ ka ọha ma ọ bụla ezi. Ọ bụ ya ọ ya ka ọ dị name ka azụ. Person here, Chibu Goodness. Present. Present. Yes, sir. Present. Present. Chiemela is from Umuaro. Yes, sir. Okay. We have a Chinasa Ihani. Yes, sir. From Yes, sir. Precious Nwachukwu. Yes, sir. Amarachi Onyemuche. Amarachi Onyemuche. Sir. Okay. From Sulu. Blessing Akudo Osusu Isi Alangwa. Yes, sir. Okay. Then Blessing Akwarandu. Yes, sir. From Isiala Ngwa too. Then Good Luck. Good Luck who? Good Luck who? Samuel. Samuel. From Isiala Ngwa. Yes, sir. Then the last we have here is Uchenna Queen. I'm here, sir. I'm here, sir. Okay, are you okay? Nne, nne, nke a bụ kele ga-asị, this I know, this I know, who are you? Unu amara ha woman involved. Nne, their name is not here. How did you manage to come here? Tell us. Ndị otu ga-agba ha na mara ha. Oya, tell us your name. Chinwendu Goodness from Ndilami, Local Government. The judges, are we okay? Are we satisfied? Yeah. Can I proceed? No. Enyi m nwaanyị anọfụ aha. Ọnụfụ aha. Ada onye sị na ọ nọfụghị aha ya. Ọnụ enyi m nwaanyị ọnụfụ aha. Aha ọ bụghị? Ịsaba Ịhụnanya. From Osisi Ọma. Onye Umuode. Ị nwere luck taa. Naanị ọ ihe mere. Ọ bụrụ na ha mara nwa mee ihe na aha ya nọ n'akwụkwọ. So, nyenụ m na aha ndị ọ bụ, nyenụ m ndị gị ndị gị isi, ndị nara. All of you cannot fix one head, ajụrụ m ajụ. All of them cannot fix one head. It's not possible. Volunteer. MC, ịma na we are hunting for talents. And then we should say three persons and one person. I don't think we will judge rightly. Correct. And so we are requesting people ebe a bụ ndị inyom ka ha pụta. It should be one to one. One to one. That will give us a clearer, to make our report. Maka na no, this three by one can never work. Ọ gaghị work. Unless the three persons a ga-eme match is coming under one person. Okay, ego a ka m nyere gị aka, eh? Ka anyị mee ya otu na. Onye kpacha ka ya, akpọchie ya onye ọ na-akpa ka we do it that way. Ka ọ bụrụ one one. And many hands cannot be touching one head. Ndị judge, ọnụ daa ntị, gwa m ụnụ finalize. Please, ndị n'ime ncha, anụrụ m na ndị ncha nọ ngana. And on here, please come up, come up, come up, come up. Ọ bụrụ na ị bụ onye ncha, come up here. Again. Ndị ndị ncha ọ bụ? Mommy, before the judges, don't block my judges. Aha ọ bụ gịnị ebe ka unu na local government? Abụ m Nneọma Nkwaso, onye ọwa ahịa afọ n'obi Ngwa Local Government. Ndị ihe iji arụ? Ana m arụ ihe niile dị iche iche gbasara ihe eji emezi ụlọ na ka eji emezi ahụ, nke otu n'ime ha m chọrọ ime ugbu a bụ nke eji asa ihe a na-akpọ liquid soap. Unu anọfọdụ ya, the judges? Okay. Okay, gị na-abụ matron o? Gị na matron ka ọ PA? Nna ahụ ọ bụ gịnị? Aha m wụ John Divine Nkwaso. Aha bụ John the Baptist. John Divine Nkwaso. John Divine Nkwaso. Ị bụ onye bụle? Ụmụ onye ahụ ahịa afọ. N'ezi ụmụ nke enyi. Nwaanyị na ọ bụ onye? Ọ nne m. Ya bụ nne m. Ndị ha ọ bụ ole jikọrọ eme? M chọrọ ime nke a na-akpọ ya, oyibo na-akpọ ya airplane. Aeroplane. Ee. Ị chọrọ ịnọ na arụ anyị ụgbọelu? Ee. Adị onye ọzọ eji arụ ụgbọelu nọ nga na? Osisi Ọma Ngwa Local Area Government. Correct. Ụlọ anụpụnụ ka ọ bụ ya. Mummy wa na nga? Daddy wa? Ụnụ na-echi ọchị, unu chere ọ dị izu pụta nga na-abịa jide microphone kwuo okwu. Na-agbalị ọnụ. Ndị ihe iji arụ ha gịnị nọrọ obere? Eji m arụ ụlọ with tie. With the tie. Gịnị bụ tie? With the tie. Oke tie kele ga-akpọ n'elu. Ah. Gịnị bụ ijiri akpọ onye kpọrọ ya? Eh? Gịnị bụ nwoke na iji kpọ? Onye rụrụ ya? Ọma. Asị rụrụ ya bụ elu ya. Ee. Ijiri iji ahụ ya na bụ. Ebe ọ na gịnị? So ichere ị ga-azụ ụlọ, ịpụ ụlọ pak, gị ga-azụta ụlọ, gị ga-asị m ya, sị m na ọ bụ ụlọ ya, na-ekwe, sị na ọ bụ ụlọ ya. Na promote ọ bụ ya, ị dara ada. Ha? Eji m material tie bịa. Gị na bụ eji ya maka gịnị? Eji etinye olu. Chere ma tie. Ee. Mba, ka ọ dị n'ụlọ. Mba. M gwara ka ụzọ niile bụ m ji arụ ụlọ na arụ na ji ana n'olu. Okay, DJ, DJ, eyes. People and the judges, only check the time under 10 minutes. They use level 7 or 3. 3 minutes remaining. We want everybody to listen. Onye ọbụla dị ebe a. DJ, please come down. I want everybody to listen to this thing. Ihe na-eme ebe a now. This young man na-eclaim na ọ bịara ụlọ. Raise it up. Asị bulie elu, bulie elu, zi ụwa niile bịa nga. Show them. Ụna adịghị ya. Adịghị ya. Asụrụ ọbụla ya nọ na abụla ezi. Abụla ezi, okwu m ekwefọwụ. It's okay. So come back. Lahu lahu ka nga. Ọ na-akọwa na ọ bịa rụrụ ụlọ a. And he hasn't the tools ọ ga-eje display ihe ebe a rụọ ya ka onye ọbụla feel live. But if we listen to him, ka o siri mee ihe a, we can believe that na ọ bịa rụrụ ya maọbụ na ọ bụghị ya rụrụ ya. So nwanne m nwoke, anyị chọrọ ka ị kọwara anyị the MC ka anyị A movie actor who a driver, who an engineer, who a medical doctor, who a native doctor. Abụ ya, adịghị ka anyị na-abụ. So nna asụ na m gị mere interview. Gị gwa anyị otu iji mee ha. Gbara m gị say my own skills. Huh? Good. Ndị ahụ ụwa. Aha m bụ Chibuikwu Grace Isaac. Ha sị ọbụla Chimdiukwu si lọbịa ụlọ na Ngana and o jighị material o ji ahụ ya here. So for we to ascertain na ọbịa mere ya ma ọ bụrụ ya mere ya, a chọrọ ka a jụọ ya few questions. Ka anyị mara nna. N'ụlọ abụọ. Ọsọ n'ụlọ labụ nọ n'ụlọ na. Okay. Ala ya na nga na ịdọnyere ihe na gboo, eji akpọ ya gịrị? Mbido tụ ụlọ, eji akpọ ya gịrị? Ihe mbụ na iji eme before gị dọrọ block gawa n'elu, eji akpọ ya gịrị? Achọghị m ịnụ olu mmadụ o. Achọghị m ịnụ olu mmadụ o. Otu ya ala eji abịa abịa dọrọ block bido ala kwụrụ gawa ma before abịa sị agbabala ya. Fe mbụ, eji akpọ ya gịrị? Foundation. Ya nwere ike ime explain even in English. Ya mere, you may not, ọ nwere ike ọ naghị asụ Igbo. Bụ ha gwara anyị o judge, ha sị anyị bụ nke na bụ talent nne ngwa. But ọ bụrụ na my judges akaala oti a, onye bụkwa n'ụsụ ngwu nke mangala nọ n'ofe. Ah? Okay, nna asịrị ịbụ onye bekee ahụ, oge m jikwa asụ asụ. So let's go get to business. Hmm? The first step you take while erecting a building, what is it called? Foundation. Asolabo foundation. I brought my carton, my ruler, my carbon paper, and my pen. So I brought my carton, cut it how I want the house to be. So that, I fixed them together. After fixing them together, I went to the roof. After the roofing, I went to the zinc. So this zinc is 16 by 22 cm. And while this side is 18 by 22 cm. Na ọbụla nke ọ na-arụ ọnụ onye kụọ n'aka, kụọnụ n'aka, kụọnụ n'aka, kụọ n'aka na ala ụlọ onye mmadụ. Not easy. Even CM ahụ na other CM, many of us no amaghị ihe. Amaghị ya o. So, ọ bụ na ọdụdị all centimeter bụ the full, yeah, but many of us amaghị how to measure to get 2 cm, 3 cm and so forth. Ha ma obu ukwu ime ọhụrụ gị izu awụ. So please, unu kụpụrụ ya aka ọzọ. Okay, there is another thing o wetara ebe a, and he says is, who brought this one? Ọkwa ya nwa? Okay. Ọ na-akọwa na ihe a bụ tie nke a na-akwụnye n'olu, ọkwa ya? Ngwa na MC, help us to bring it out. Ka ọ kọwara anyị ihe o jiri mee. Okay, with the power e nyere m, asịla time ndị dị isi agwụla, nne, stop. I say stop. Stand out. If I say stop and you continue, I will disqualify you. Leave the hair alone. Stand out. Nwaanyị ọcha maka ịlaghachi na nlaghachi nwa ahụ ọhụrụ. Laa azụ. Daddy, onye senior man. You can. Any block of judges, achọrọ m ka eme one sense here. Bịa nna. Nọrọ one side. Yes, he made this side. He made this side. And we want him to display this. Yeah, man, yeah, as quickly as possible. And, from now, somebody should look at the time. Enyere 5 minutes to do this. Okay. If it means standing up, some of us may have to stand up to look at the hair. Amen. Biko, let us be fast. Okay, ha na-ekọwachi nga na-abụ na this boy ọrụ ụlọ na dekwe kasị na ọrụ bow tie. Kaadị ụmụ nwoke ga-akpọrọ aga wedding, kọndele ya wedding. Eh? Then, asị nwụrụ ya nga na ta ya hụ o ji material ka abịa. Hey! Chineke nke na-akwụkwọ nwa na Babel. Nna, abịa mesụrụ iwe. Jesus. Nna, bịa, bịa, bịa. Hey! Nne m ọrụ kpatara ndị ya oke na ya too. Hey! Competition nke na eh? Ndị judge, unu jikere. Biko unu nye ndị judge nri o. Ka e nweta omume. Please, let us decide this group. Okay, I'm in the here. Let me stay up here. Onye gwara m gị? Na were. Let us look at their heads. Bịa nna, enyere you 5 minutes to finish that. I'm timing you. Please, the camera should also accommodate this investigation or inspection. MRO inspects. Onye ọbụla nọrọ n'azụ onye kpara isi ya. Nọrọ n'azụ onye kpara isi ya. Aha. The judges are here to take a closer look. Sorry. Ọ̀gá nọrọ in the next 20 years, the law of wine. You're standing by the side or behind your the person you dress the hair. Yes. Okay, let us see who is Chibu Goodness. Chibu Goodness. That's Chibu Goodness. Okay. And Mercy Chairman. Okay, the judge is right. Oh, yeah, the judge. The judges should come down. After the inspection, they should come If you are down. done with the inspection, you go back. Then you go and rub mine and compute the results. One person must be the winner. Ndị ọzọ ga-ebu ndị ọgwụ bọọlụ. Oti ogwe mbọ, ụnụ ga-ebe adọrọ m nọ n'akụkụ. Please, Nọrọ calm side by down, side. calm down. Ngwa, ndị niile kpara isi, lọrọchianụ. The kpayi should come down. No, the kpa and the kpayi. Ngwa ogwe the kpa, come down. The kpayi remain there. No goodness. Uchendu Goodness. Chinwendu, Chinwendu, that name is Chinwendu. Chinwendu Goodness, sorry. We have Esiaba Ihunanya. Esiaba Ihunanya. Hey, hey, yeah. Okay. I think that should be all for now. 5 minutes, right? Yes. 5. It's 10 minutes. Okay. Okay. Go on. Well, 10 minutes, perhaps. More. More hairdressers. Bido from ebe na-akpabeghị na gị chọrọ ịstress. No. They should complete the hair now. Complete bido ebe a na-akpabeghị. See, hello, stop. Participants get start in the video. See, the instruction is that you will start from the other side of the hair. Akata level when can I be? The other side. Okay, start. Na 5 minutes as well. 5 minutes is well. Grace of another 3 minutes. Okay. Okay. We have tailors in our midst, tailors and seamstresses. Ndị na-eji akwa akwa. Akwa na wangana. Ndị na-eji akwa akwa nọ here. Let's listen to this woman. Has she started? Madam, you mechara ke? Okay, how many minutes? Not minutes. Let us know what she has come with. Okay, madam. Asị gwa anyị na nkenke aha ihe ndị nọ nye ichiri ji arụ ọrụ. Ndị isi chiri nnukwu so tell us the contents, the raw materials. Sụọrọ ngwa. Nke m na mbụ m ji bụ mmiri 2 liters ka m ji mee maka rọba megide. So nke abụọ bụ nke a na-akpọ tikina nitrosoap n'olu bekee. Nke abụọ ya, nke atọ ya wụ soda ash nke na-ewepụ ihe nje n'akwa ma ọ bụ n'ala. Nke anọ ya wụ nke a na-akpọ SLS nke na-efu onwe ya, nke na-eme ka ụfụfụ gbapụta ya. E nwekwara nke ọzọkwa na-emekwa ka ụfụfụ gbapụta ya, a na-akpọ tezapọn. Nke nwekwara another one na-emekwa ka ụfụfụ gbapụta ya, nke a na-akpọ sulfonic. Then m ga-emezie tinye ya nke a na-akpọ nke isi ọma. Ahụ mmecha nke a, m ga-etinye ya nke ọzọ na-asapụcha akwa, eme ka akwa gị dị ọcha, nke a na-akpọ caustic. M ga-etinye ya colour m chọrọ because ihe a na-enwekarị na mbụ green, mụ ọ chọrọ ịhapụ green tinye ya another colour. Aha m bụ Ụzọchi Obimba. Abụ m onye mbụ ndị Olube nke nọ Isiala Ngwa South, Abia Steeti. Si bụ onye bụla. Mbụ ndị Olumbe. Ndị Olumbe. And your name is what? Uzochi Obimba. Obimba. Ụzọchi Obimba. So n'ihi isi na ị chọrọ ịrụ anyị. Achọrọ m ịrụ odour control and hypo. Ịrụcha odour control. Odour control or controller. Mba ọ ga-abụ. But ịrụcha ka ị bịa rụọ anyị hypo. Ya bụ ụzọ onye abụla ị chọrọ ịrụ taa. Ọ bụ ya. Ee. Biko rụọrọ anyị odour control. Gosi anyị your material. Let's see them. Were microphone ka ọ bụ iwepụtara gị gwa anyị aha ya. Okay. Nke mmiri mmiri na okay. First of all, achọrọ m ịproduce 10 liters of odor control. Ka ịgbata mmiri 10 liters kwụnye ya n'ime bucket. Ka ị were kawu methanol, kawu menthol, kawu Texapon, kawu the fragrance gị mix ya na-esi ụtọ. Anaghị awụ. Okay. Ahịa wụ strawberry and lavender fragrance. So, ị chọrọ produce ya now, ị were this menthol tinye n'ime methanol, dissolve ya, ya gbazee ya. Then, ị tinye nke a, otu ị na-etinye nke ga na-atọ ya, na-atọ ya, ka onye gị ihe ị chọrọ. Then at the end, ị tinyezie the perfume. Turn on, yeah. Yeah. Okay, who is the next person? George, only before we continue, I want to say something. Most of them are that this process is the process of their failure and success. Your boldness to present what you have here is among the judge. Madam, local government. Aha m bụ Blessing Sunday, onye ụmụkama ọbọm nọ n'ọbọm Amiri Abọ Autonomous Community. Ihe m chọrọ ịrụ taa bụ perfume. The perfume chọrọ ịrụ, ihe m ji arụ ya mbụ, nke mbụ e nwere ndị eji akpọ methanol. Enwekwara m ha dị-ịkpọ fragrance or raw perfume. Then MC, has 2 minutes to go. Enwekwara ihe ga-atọ eji akpọ binder. Ime mix jikọta the two chemicals. E were the binder jikọta ọnụ so that the odor will last. Ọ gị bụ small time ị gbara ya, ya ogochicha. So that ịgba akwa ya enwe ike na-atịtụla akwa gị. Ya bụrụ. So isiokwu niile si na ha ji arụ mbọ gị. Perfume. Ndị eji eme mmadụ enwe isi ọma n'ahụ ya. I don't know into chemistry minister here. The judge, I don't know what here. No, it's okay. The only thing, if ndị a ibu ebe a, imego ha, imere ndị eme, imere ndị a ibu eme, ka ọ bụ ihe ị ga-eji arụ ọrụ ebe a. Ihe m ji arụ ọrụ dị ya, ndị nke mere eme nọkwa. Ngwa, ihe m ji arụ ọrụ wepụta ya. Wepụta ya gosi anyị ka anyị na-afụ ya n'anya. O ruole n'omume, ihe m na-achọghị ya bụ any category ọbụla a kpọrọ. Ị ga-aga nọ n'ebe ị nọ, ị nọrọ chicha, ị bịa gasị m, ee, abụghị m na ya o, etinye aha. Check everybody in, check in. No addition, no subtraction. I'm a serious business. Okay. Hairdressers. Hairdressers, time up. Stand up. Stand up. Stop. I said stop. I will disqualify you now. Last one, stand out. Stand out. Bia, madam. Imisi wala. Ntuna stars. Onye bute. Nwaanyị ọcha, ụtọ ọcha. Iji obi iji agụbụ m. Ngwanụ, ọya, start. Also 5 minutes for you. Now 2 minutes to go. Okay. Enwere comedians in the house. When okay, can I be tell? Ndị judge unu nwa ka unu obi m na-eme. Behind onye imere isi. Stand behind onye imere isi. I will call your names. Blessing Aquarando. Where is Blessing Aquarando? Okay, you are there. We have Good Luck. Okay. Uchenna. Good, Uchenna Queen. Another one you said is Uche what? Goodness. Goodness from The judges, are you ready? Kabo Udonkwa cultural dance. Udonkwa cultural dance. Oge eruola mgbe anyị ji amata aha ndị na-eji akwa akwa nọ na our stage. Anyị ga-ekpe aha ụmụ na nna na nna. Anyị ahụ. Okay, I pick the one. Good. The judges say, I give you with the material, yeah. Tell material, Confidence Chimere uche ya. Ee, ọ standụrụ ka ọ dịrị. Anya hụrụ. Anya hụrụ. Aha ebe ebe ọ na-ere ihe. Aba South. Aba South Omo village. Ikoch. Ancient Omar. Okay, nne. Gwa njọ gịkwa m aha village na local government. Aha ọ dịrị. Chidinma Kelechi. Ọmụ Obingwa, South. Okay, ụkọcha. Aha ọ dịrị. Aha m bụ Mark Richard Sobuchi. Village gị efuo na. Abụ m onye ihe ọjị na Ancient Ọha Kingdom Aba South. Aba South. Okay, nna aha ọ bụghị nne aha ọ bụghị. Antonio Ogbonna. Abụ onye Kpọkpụmọrụ. Obingwa, Antonio Ogbonna, Kpọkpụmọrịọ in Obingwa local government. Isiala Ngwa North, Abia State Local Government. Abia State local government. Anyị anọghị ya. Aha ọ bụghị. Aha m Vigilant Okechukwu Ọchị. Kemgbe Vigilant, lálẹ́ ilé eje nche. Abụ m onye ọsụsụ Mide Obingwa local government. Vigilant Okechukwu Ọchị, onye ọsụsụ ụmụ mkpe, ụmụ ikpe, Inobikwa. Madam, ebe ọ bụghị nwa. Mike Esta. Onye isi ala Ngwa North. Gbaa aha ọdọ. Mike Esta. Micah Esther maọbụ Esther. Onye isi ala Ngwa North Local Government Area. Aha village ọ bụghị. Ọsụsụ. Ịnụ aha gị weli aka elu. Hello. Confident Chimeruche ya. Yeah. Chidinma Kelechi. Okay, already I told you that today is the talent hunt happening right here in Abia State, Nigeria. And of course, today, standing right beside me is a personality. see. So, sir, can we meet you? What's your name? My name is Trustee Ibe Moses Wampa. Okay, Trustee Ibe from Osisioma. So, what do you represent? What do you do? I'm a chartered accountant in US, and my wife is the current president and founder of this association. Wow. This is the husband to the founder of this particular association. You are welcome and congratulations. This is a very, very beautiful exercise to explore the youth to the top. So what do you get? What do you tend to achieve from this whole thing? Oh, we want to create the awareness and to help our young people get into different professions and make a living from there. Yes, this is a very, very beautiful creation. Thank you very much for putting this together. And I believe this is going to take the youth to the next level. And thank you so much for coming all the way from the United States down to Nigeria and down to Ngwaland. So, and I promise you today, your youth, they are going to make you proud. Thank you for the empowerment and keep watching while we see what happens at the end. You are welcome. Thank you very much once more. Comedians in the house. Hello, comedians. Village Amoji Ukwu Autonomous Community in Obingwa local government. Okay, the judge and the Joe, the second contestant here. So long as I am concerned, this comedy category, second person, what's the name? Okay, ladies and gentlemen, still on the talent exhibition. We are still having an amazing people on the green carpet today. And I believe earlier I heard you praying. You are a man of God, right? Actually, I'm a man of God by grace of God. Reverend C.F. Okasanya, who came all the way from Aba to see how everything is happening live. This talent hunt by the Oma Opo Ngwa Network International. So what are you expecting to see today? Actually, my expectation is that people will be selected from the group and they will showcase what they have. And at the end, it will be to the glory of God, and it will be an enhancement to the growth of Ngwa land, and the Ngwa land and community, and all. So everybody will be experiencing new move and new face of the Ngwa goodness. Okay, now what do you have to say to the organizers of this beautiful event? I would say kudos to them. This is just a start. I believe that will improve and do more. So far, so good. This has not been done before. So I appreciate them for such a giant stride they have made to introduce such a wonderful thing in Ngwa land. So I appreciate God for them and pray that God will bless them abundantly. Let me see your face. Spread your hands, spread your hands. December. We are still having amazing and beautiful looking people. Before I continue, Mama, you look dapper on your black beautiful. So, who made these beautiful clothes? Okay, it's Mary Jane Stitches. Mary Jane Stitches, she stays in Port Harcourt. I've been hearing about Mary Jane Stitches, like she's really good with what she does. Tell her I love her stitch. And let's continue. So, may we meet you? What's your name? My name is Adugo Augustina John. Like I said, you can call me Lady Eyes, aka the Humble Queen. Lady Eyes, aka the Humble Queen, they don't know. And ladies and gentlemen, and this is a Nollywood actress, in case you don't know. Hello. So why are you here today? Okay, I came for the talent hunt. You know, I'm one of the coordinators in today's event. To put it short, I came for the talent hunt. Okay, fine. So what do you have to say to the organizers of this beautiful event today? I mean, they've done amazing work. It hasn't been easy to put up such activity or such job together, you know, coupled with our daily activities. They've done amazingly great. So I would say I will commend them. Kudos to what they've done. Yeah. And we pray they do more and more to empower the youth and also expose hidden talent as well. And we want to say thank you very much for making out time from your busy schedules to come down to this place to support. We love you and will continue to love you. Brown Eyes TV says hello. Maka ọbụla n'anya. So ha ọbụla o nwere ndị big man, ndị ọdọ nwere ya atọ nwa kpọọ ya si ndị ihe ọbụla ihe bụ ọ ga-esi ndị ọdọ na-ewu ọ bụ ya sị na ọ sị ya kwụtụ ori ya sị ya na-erucha kedụrụ ụtụtụ ya kwe ma ọzọ ọhụrụ ya so ya praise the Lord. Ọ sị bụ ya gagide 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 na-echefu ụkọ ha ọrụ ikwu dị ha ọsọ akwụsị. So ya sị after all ka o kpee n'ekpere ebe ọ mara esi nọ n'ekpere ekpegide ekpere ekpegide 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 kpedu nwa ọkụ here ji akpọ nwa ala English mbụ preach nwa dị otu na ihe obe na ihe ga the house department. I'm Ikenna Sunday Samuel, IK Comedies. Thank you. Hello audience, please. Ihe m chọrọ ka unu mee is here. Ndị niile kpọrọ ebe a, your reactions, all reaction unu nwere on these comedians, ihe ha kwuru, ọrịa ka the judges na-epick their result. Ọ bụrụ na ha metụ unu anọ na-ada ma nọrọ without there is no facial expression, no appreciable this thing, clap from you and so on. That means I've already failed that person. So, ọ Ọ bụrụ dị na ka bụ unu abụla dọbebi ekwuola n'elu ekwuola anụ ala nwatakịrị bịa mechaa ihe nyere iwu ike adịghị ka o kebe aka. Appreciate him n'ike bụ unu anyị na-adị ele anya nọ unu agwa nne ala ọ dara nna adị ka ị dara nnọọ. Ehe. Okay, the second one, the second person na ha ọbụla ime ọgbọ ya ọsọ gbaa ya ọsọ. As I told you already, today is gonna be a banger. Still on the talent exhibition called Talent Hunt here in Ngwaland, Abia State, Nigeria. I have a Nollywood legend, a baba in the industry. Of course, you know him. I don't need to say more. I have D to the O to the N. Dom. Oh no, Papa. You're welcome, Daddy. Thank you. Thank And of course, I must say you always look amazing as always. And let me ask, what are you expecting to see today? Well, I'm expecting to see more of all this. And Already. I know they have something upstairs. Wow, yeah. Before they organized or trying to organize, they have already done it. Before they organized this event, they have something up, something good upstairs. Present, yeah, of course. And I believe you're one of the judges for today. By the grace of God, I am. So, what do you have to say to the organizers of this event? I must say kudos to them. In fact, this is wonderful. This is what we need in this country. The way forward. In fact, this time around, as if you can, if you look at the way things are, you will see, you will understand that things are changing. Of course. Yes. The world is going more deep, deep. They are more deep as the day goes by, and talents are coming up from extra ways. I mean, it's just a massive turn up for the youth these days. Everybody's coming out with fire. Yeah, so, and it's a competitive period right now. So we are expecting to see more and amazing talents today. And I know we are going to be getting an impartial judgment from you. Of course. We will. So thank you very much for making out time from your busy schedules to be here. And we'll want to see more and more of you every year. By the special grace of God. Sure we will. Thank you so much. Yeah, sure we will. Thank you so much. We love you. Achọrọ m anya oke na atọ m anya ee onye hụrụ chi amaala je amaala je n'olu ma amaala ahụhụ olu ma abịa masị ọkpa abụọ ilechara onye n'ime n'ime ihe chichie mmadụ onye ike ike nza m ee ebe nwoke ma ee onye hụrụ chi ebe nwoke ma abụ ihe kwesịrị ime ihe kwesịrị ime na ebe nna gị dị egwu ebe nna ya asụ. Adị m ịgbalị. Ka m nọrọ nwaanyị ọgwụ anyị. Ka a sị na igwe igwe ala ahụ kwuo olu ala ee ịgbatawa nkịta bụ onye ọbịa ịgbatawa nkịta bụ onye ọbịa ihe kwesịrị ime ịkwụ ya ịma ihe. M ga-aga iti ihe ntụ m nne ka anyị mme. Jide n'aka gị na-eti ai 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 ai. Aga m ịgbalị n'oke ike m. M ga-aga iti ihe ntụ m. Chineke na. Ana m ịkpọta, ana m ịgba ege ntị m agwa. Ndị mmadụ juru nga. Kpọọ ma dịka m ha mbụ ha ji m agwa. Ha mere dị ka m dịghị pafọm ma n'elu bed mbụ. Ha mbụ aga m dọkịta sị m na ọ bụ ọrịa infekshọn. Ọ bụ infekshọn n'ime m ha. Ama m otu nka nsi. Ị ga-aga ime fọm na ndị mmadụ ị ga-aga ime fọm n'ala ama atọ na ndị ka anyị. Ọ bụghị nke alachi. Kedu na m na-ekwe nwatakịrị nwa nwoke akpalịa nna m. Ihe ọrụ Chineke gị nye anyị nwa. Chineke. Ime ndị mmadụ achị ya ma ọ jee gịnị ime nwa obere onye ọkọtọ m aga agaghị adị. Bịa bịa ọ bụrụ Chineke. Mechọrọ nke na anyị na-eke abụ kesi gị. Nwatakịrị adịghị mma iti ya ụra. Ojisu ihe gbasara. Hụrụ ha anyị ji anụ n'abalị. Ha mgbe egwuregwu mana nne nne ga-egwu. Ịhụle ha gbara na-ede nne ma agbara ịbọ ya agbara ma echee ya ọ anyị n'ime. Bọọlụ anyị dasa anya bọọlụ anyị. Dede mgbe ihe gara. Dede fụọ ụka na-adịghị mma mara ndị ga-efe isi ya. Fụọ iji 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 ihe dị ka eme gị. Nwa m ga-aga tụmaka n'ihu ndị ka anyị. Gawa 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 ihe gara fụọ. It's okay. Put your hands together. Put your hands together for them. Gosi ya ndị ụwa. Okay. Ngwa, nweje. Nna buru nke gị ahụ bịa. Nke a bụ nke Isaac Isaac Emmanuel. Ihe a bụkwa another type of upstairs. O nwere nke ihe a na-akpọ nke a now. Eh? Okay, upstairs. Upstairs. Okay. Mụnwa na-arịọ eche na nke a bụ nke a na-atụkwasịla elu na-ebitify ụlọ a na-akpọ penthouse. Ọkwa ya? Ime na ngwa ya. Okay, my brother, Onyekachi Light. Abi? Okay. Bulie your ụlọ elu. Nke a ọ wụ bungalow ka ọ wụ upstairs? Ụlọ elu. Ụlọ elu okpukpu ole ka ọ dị? Ụlọ n'elu ụlọ n'elu ụlọ ole? Ofu. Okay. Kọwara anyị ka esi rụọ ya. Okay. Okay. 4 cm. So your foundation is 4 cm. Okay. So mebidozie duzie na zinc ya. Okay, gaa rụọ ya. Oge ruru na ịrụchara first ife na ya, ruru ya na decking, gịnị ka ị mere? Tinyere ya carton eji maka Ee, gịnị ka a na-akpọ nke ahụ? Ha na-akpọ ka ahụ bụ ha na-akpọ ka ahụ bụ Decking. So after decking, gịnị na-emezie? Mejizie ya na Gaa gaa dowe block n'elu. Gaa pụtara ebe a na-akpọ ya gịnị? Ebe a. Okay, shoot out. Okay. Buru ya bute ebe a. Biko nụ, unu lee onye kachi light ọ rụrụ, ọkwa ụlọ n'elu ụlọ ka na-akpọ ụlọ elu, ọ na-ahụ n'anya ya na Nọkwa n'ime a na-ejikwa lift aga ya ka adị nnukwu na-agbagoro elu na-agbatu step. Ọ bụ step dị nsị lift ere ya ebe lift electric a ga-evuru mmadụ ya evuli elu, ị ga-apịakwu ha ya ebudete gị, maka na ihe ka ị ga ya two times, ụdị ụmụ ndị nọ ebe a na-agaghị aga n'ihu the second one. So kee like oge ị na-arụ ya, how many years ka o tekiri gị ịrụọ ya? 3 years. 3 years gị rụrụ ụlọ elu a? Okay. Aha. Ọ bụghị days ka m na-akpọ, years, afọ, afọ ole ka iji rụọ ya? Ọnwa ole na ugboro ole? How many weeks? How many weeks? Okay, or 3 days. Oh, How much? One month or 2 weeks or 5 days? One month. Okay, o were gị one month. Ngwanụ, kọwara anyị ihe ị mere na mbido. Kedu ihe ị mere na mbido? What? Bidozie dowa block. Gawazie rụọ 1, rụọ 2, rụọ 3, rụọ 4. Duzie ezi. Block ọ nọ ebe? Idoro block ebe? Eh? Biko, special announcement. Okay. Ị mara na ị nọ with this uniform, pụta ngana tụrụ take group pictures Okay. before the lights efucha. Epejibe ya. Eh. So ọnụ ụlọ ole dị na four story building a? 12. 3, 1, 3. Okay, each deck bụ three three rooms. Ọ bụ ebe a na-asa arụ, ọ bụkwa toilet, bụrụkwa sit out. Eh. Okay, ịgbalịala. Thank you. Yeah. Onye o nwere onye mere paint, bute paint ahụ. Onye paint, o mere paint? Open it, let's see. Chere ịnọ ngana mere anyị paint. Eh, ọ nọ ebe a mee paint. Okay. And the listen to do the paint. Okay. This is the paint. Ọ nwere ihe ị ga-eji kpagharị ya ka anyị lee. Okay. Ihe a, which color is this? White. White. This is Golden White. My name is Adele. Adele Eze. Paint, eh? Painter. White. Adele. Pastor, please, I hope your people are getting ready. Their time is up. People are, they are done already. Okay, have you assessed them? You mentioned assessed. You will assess them. Oh, okay. Oh yeah, tell us how you made the paint. Quick, quick. We have many chemicals. To start with, we use water, and acrylic. We use, yes, we use formalin, titan, and thickener. So we make use of those things. Then after it, you put your hardener for the paint to be okay. Without that hardener, the paint will be chalky on your body. That's That's how we get it. Okay. Now, is this oil paint or emulsion? This is screening paint. Screening. Okay, the one you use in making screening. Okay, this is screening paint. Acrylic now the paint we hold. Papi Fiona here. The marble dust. Yes, that's the work of our The marble dust. Okay. All right, still on the talent exhibition here in Ngwaland, Abia State. I am having right beside me one of the judges and, of course, a Nollywood legend. So, may we meet you? Yeah, thank you. Thank you very much. I appreciate and I really thank God for the strength and the safety He has given to me to be here present today. So, what is your name? My name is Prince Joseph Chiedozie. I'm a Nollywood actor and eventually one of the judges in today's occasion. Of course, I must say I love your hair and the way you styled it. And of course today, so what are you looking up to? Well, as the topic says, it's a hunt for talent hunt. And we wish that at the end of today, we will be able to unanimously have a good dancer, a good actor, even in the comedy area, and yes, of the entertainment world. Yes. Good entertainers and good, amazing talent. And I promise you that you must see today. And thank you very much for making out time from your busy schedules to be here. Expect to see dapper and dapper talents. Thank you so much. I love your swag anyways. Are you done? Okay. Let us see what you have done. Gịnị ka ị mere? Gịnị ihe i jiri mee ya? Ihe nji wu ihe ji na-asọ ọgwụ. Ihe nji wu ihe ji na-asọ ọgwụ. Unu close up. Ee. Ka unu close up. Ee. Biko ya. Yara gịnị ọbụla iji hụ ya? Ya na 9 volt fan, 4 volt fan, and ọkụ. Ọkụ. So ọ na-enwe ọkụ na. Ntinye ya ya nwụọ. Okay. Buru oche. Bịa bịa na center ebe a. Bịa bịa. Hapụ ngwongwo. Hapụ ngwongwo dote dote ebe ahụ dote. Oya ya dote ife a n'ala. Nwekwanụ ngwongwo, ị lakiri ngwongwo too much. Okay, let us see the light. Gosi anyị ọkụ ahụ. Okay. Itinye ọkụ ahụ nke ihe ọzọ anyị ga-ahụ. Ọ ga na-erotate. Ọ ga na-erotate. Okay. Unu lewasikwa ọla nwa na-arụ ọrụ ụgbọelu ngana. Ọ from Brare Brare bo ya ba Brare fu. Ma be ya n'ụgbọelu lawa larie. O ji katọnụ close up rụọ ụgbọelu yara moto. Ọsọ bụ etinye ya gwa ọkọ na-eti anya ya enwe ọkụ. Ya ma ha efelie. Anyị ga-eyile nụ ma ọ bụla ezi. Ma ọ bụla ezi. Ma ọ rụrụ nwee partial contact. Anyị ga-ema ma ọ bụla ezi ma ọ bụla ezi. Na village people chọrọ icheta iwu so no. So I reject every power of my ancestors. Just take your time. Take your time. Biko idikwa ele anya na ọkwa nwansense. Please, Okay. Nobody should go. A ga-ekpọ result kelele abalị na onye ọbụla ga-ehụ ya. Okay. Concentrate on your wire. Na ha bụrụla ezi o. Lewa ike na afụla, ike na afụla. Aka wetu aka bụ ụnụ. Unu arịkwara inwe m dị ihu ya. Nwa arụrụ ụgbọelu. Ọfịs ya bụ onye nwe ọkụ. Fan ya efo. Ew, ew, ew. Ọ bụ ya kụọ n'aka, kụọ n'aka, kụọ n'aka. Kụọ n'aka, kụọ n'aka. Ọ rụrụ ụgbọelu. Ihe fọrọ nụ bụ a little thing, all battery, weakness of the battery. Otherwise, feli ọtọ. Unu kụọrọ ya aka, kụọrọ ya aka. A sịla batrị ya chaji ma fụ ka ọma. It's okay, yes. It's all right. Thank you very much. Eh? Ja, abịa, ị marala m gbambele, gbambele, ị marala m gbambele, gbambele, ị marala m gbambele, ị marala m gbambele, ị marala m gbambele, Analyzing what she, how she got to the stage, and eventually. The gum has not dried. Oh yeah, I know. That's why. Okay. So when this one, what next do you? See, this thing is called. The heel. This thing is called chemical. Okay. Chemical in shoe. Then you make use of it. You have to rub it. This side now we call it Nora. No. Nora. Nora. Okay. We have the one we collected from local, but we prefer this one. It lasts more than the local one. Okay. Because I will soon have entered Indian international standard. So we have another one we call Hill. It's an international hill. Bought from Thai, original Thai. Okay. Cannot come down. Can't come down. Okay. So anybody wearing it will not be looking for job. An applicant who has been certified 1 year. No. Okay. What I mean, it will last long. Okay. Because good group to bring this economy. Okay. Yeah. This is my apprentice. I have so many of them that come out of school. I have trained all of them. Okay. My boy. Okay. So we are helping them to empower them so that these guys will have something to So do. you are already an entrepreneur. Yes. Okay. So it's an international standard. Okay. So my maker. Yeah. We have It's good. assault there. Yes. Ladies and gentlemen, there a standard sandals, even shoes. They are here on display for your use. Onye need here, they are contact the producer here, and we pray that his factory will grow from strength to strength. Amen. Okay. Well done, sir. My boy. Produced by Anungwa man. The torch, you can use this torch. And encourage you much and bless. You're welcome. Please, applause for him. Okay. Yes. Are we missing any other thing? Is there anybody we have not looked at his The plumber. the page? No, we have done. Okay. The plumber. Okay. Your names, are they recorded? Your names are recorded. Who has the name? Hello? Nobody has taken your names. They have taken my own name. I know, we have done yours now, but okay, you also do this. We've done her own, but two. Okay, let's get your names and know what you have done. Did you do this? What? Okay, you didn't do it here. But this was tying her hair tie here. This was not doing it. Who tied her hair tie? No, this was tying. Okay. Okay, your own is hair tie. That you that's what you do. Okay, tying of hair tie. Okay, you see what we do here is on the spot assessment. As you do your hat or whatever, you should be able to tell us how you came about it, and we'll see you doing it in action. So we don't just judge things we didn't see you do here. You brought it from somewhere, okay? Yeah, we know you are the one, but you didn't do it here. So that's the problem. The people that asked me to come said I should collect the one that. Who asked you to come? Blessing. Blessing. Where is the blessing? Okay, so all this thing, you did yours here? No, you couldn't have done all this one here now. You started, Abby? Did, yeah? Okay, he came early in the morning. This is what? Bead. Local bead. Or what? This one called? Local bead too. You who did this one? You bought this from the market and bought the rope. Did you produce the bead by yourself? How did you produce this bead? How did you get the bead? How did you get the bead? That's what I was asking you. I said you bought them from the market and then you used the rope. Okay. I did this one. You did all this one, even this one. Is it local or foreign? It's foreign. I'm the one that did it. You are the one that did it and it's foreign. No, it's local. Local. You are not originally registered. That's what I was told. We are registered. So look at what they are saying and then. Our job is beautiful. She don't have her material. How will I know it's you? Okay. I'm the one that it's okay. We explain this is a shiny man. Competition. Competition. You will come with Yes, it was an amazing moment on the green carpet today at Umuokpu Talent Hunt, and we wish to give you more of this years and years to come. Don't forget, I go by the name Oro Sasha, your baby doll as always. And of course, keep watching Brown Eyes Television. We love you and we know that you love us too. Bye. Aha! Orola no mume. Iji ya? Na so. Okay. Onye mere asị n'ihu.